na-agwa unu na Pine Leaf Estates and Properties Pine Leaf Estates and Properties Limited wee awụ ụlọ ọrụ ahụ nke na-eji ala eme ọgụ. Ihe m na-akọwara unu wụ sonyerenụ m na Nna Amen TV ka m na-ewepụtara unu ihe nke dị si n'aka Pine Leaf, ihe nke dị mma. Ala awụ Nteje Phase 2 Airport Road Nteje Phase 2. M na-elepụ anya ebe a na mma airport, nlepụ anya ebe airport, mana tinye ego just 8 million naira. Within the next 1 week ala ga-agbago to 25 million naira. Ịchọkwa isie m ngo, ịchọkwa ime dịka m kwuru, dere m n'akara ekwentị WhatsApp, dere m na WhatsApp ka m brokara unu this deal between you and Pine Leaf Estates and Properties. Onwe ogwe na-akwụ m kama ka ọ wụrụ mụ a negotiate this deal ka ọ dịrị gị na mma, dịrị ya ọchịchọ na mma, udo na ọganihu chia eze na ala Igbo. Brother no dey die, look for Pine Leaf, for better life, for table life, for daily life. Any way you want life, look for Pine Leaf. One for building, one for planner.